Okay, welcome back to my channel. O nwere ife nchọrọ ikwu n'okwu a gbasara oji a Gọvanọ Charles Chukwuma Soludo ji akwụ ọkọtụara akị eke with onye eze Jizọs. Because ọ bụrụ na Gọvanọ Charles Chukwuma Soludo so release onye eze Jizọs eke with akwụ ọkọtụara akị fa, o kwesịrị release vaccines. Because according to iwu na-achị obodo, ha said that na ikwesịghị the mmadụ under 48 hours with achapụpụ na onye onye ikpe. Na Gọvanọ Charles Chukwuma Soludo ka ji akwụ ọkọtụara akị onye eze Jizọs with nkata ọgwụ ike going to 3 months now. Because all the same thing na-efe na-eme na-emekwa ebe ndị federal gọọmenti nọ. Yes, because apụtago ụlọ ikpe asị ka Elize Maazị Nnamdi Kanu why federal gọọmenti akachi obi wee jide till today. Yes, same thing na-efe na bịa na-eme na disawa gbasara ebe akwụ ọkọtụara akị na Fanos. Since Gọvanọ Charles Chukwuma Soludo ji akwụ ọkọtụara akị onye eze Jizọs with nkata ọgwụ ike, Gọvanọ Charles Chukwuma Soludo achọrọ ịgbapụ court atọ achọrọ ịgbapụ court because o nwetu ọ dị bụ na izi vaccine aka na under supervisor is going to since almost 3 months now. Gọvanọ Charles Chukwuma Soludo achọrọ ịgbapụ court. Ọ bụ na ọ kwesịrị ịgbapụ court, ọ gbapụ court onwe ndị si na fine fa guilty then fata afọ njọfa karịa ịbịa detain efa going to almost 3 months now. Ị gazi na some prison nọ na this our Igbo land, o nwere some people nọ na waiting trial na anas na aga gbapụ court going to some people no go almost 10 years in waiting trial na set na gbapụ court till today fa apụtabe to fagbe court. Gọvanọ Charles Chukwuma Soludo ekwesịghị ịkpọpụ akwụ ọkọtụara akị eke with nkata ọgwụ ike to court. Yes, Gọvanọ Charles Chukwuma Soludo ekwesịghị release ndị a. Ọ bụrụ na Gọvanọ Charles Chukwuma Soludo ekwesịghị ịgbapụ ndị a, ọ bụrụ na ịgbapụ court then allow them go than ịbịa detain ndị a so that na under supervision is going to almost 4 months now or 3 months. Yes, ekwesịghị release fa karịa ịbịa na detain fa going to 4 good months now under supervision. Yes, I thought him because all na this our Nigeria call this type of things name. Ọ bụ na house country is the mmadụ is the onye ori with evidence. Yes, ị ga bụbụrụ onye akọ. Yes, ị ga bụbụrụ onye akọ. But abata na this our Igbo land ọ dị nnọọ kafa jide onye ahụ without yes, ekwesịrị ịgbapụ ma akwụ ọkọtụara akị eke with onye Jizọs. Onwe anything na fine if guilty on them then Gọvanọ Charles Chukwuma Soludo, you have the right then to punish them than ịbịa detain efa. Yes, o kwesịrị ekwesị. Ọ na so na this our Nigeria call this type of thing na-eme. Is the onye ori with evidence. Ọ bụrụ na onye gbugoro egbe sef, is there with evidence, then you should sue that person to court. Carry ịbịa detain efa si na fa can under supervision going to almost 4 months. Yeah, it's not good. Go abụrụ ife mụta dị iru. Thanks for watching, but please don't forget to subscribe to my YouTube channel. Thank you.